Work, tenacity, resilience, focus are extremely important for success in business. Anthony Awele Elumelu bụ onye nke a mụrụ na 22nd March 1963. Ọ bụ chair na Hess Holding Transcorp na the United Bank of Nigeria. Ọ bụ na ị tọrọ ntị naanị, ị ga-aghọta na n'izu gara aga o nwere nwa amadi akpọchi maka na o boro nwoke anụnwa ebubo. A sị na ọ bụrụ ya, ma ọ bụ ọ sị na ọ bụrụ ya bụ ife mụrụ ụmụ ya 7. Na ụmụ ya niile ka emechalụ DNA test. Na ụmụaka apụtalụ na nwoke ọzọ nọ n'ilo na-abụrụ nyanwa bụ ife mụrụ ụmụaka. Na gbagharịa dị n'ezinụlọ fa n'ụbọchị nke taa maka na asị ahụ nwa amadi ahụ sịrị. Mana ife anyị amarozi bụ n'ote ego ya bụ nwa amadi kwuru ya bụ ife na Twitter nke anyị na-akpọzi kịta X. Nwata nwoke a ga-atwitie si na Tony Elumelu abụrụ onye anwa bụ ife nwe ụmụaka ya 7. Mana n'ụbọchị nke taa akpụrụgo ya bụ nwatakịrị nwoke tinye ya na nga si na ọ ga-efesi the law maka asịọsi n'isi nyanwa bụ Tony na ezinụlọ ya. Ọ bụ na anyị na-anya ikpe malụ nwoke a bụ defamation of character, nke bụ na ya bụ nwatakịrị nwoke jee kwuo ihe na-abụrụ eziokwu nke ga-emerụ mmadụ arụ ike ka ọ bụ ife ga-emerụ ya arụ n'ọrụ ma ọ bụ na karakta ya. Ya bụ defamation of character bụ ife ọ ga-serve for 1 or 2 years or depending n'otu echọ isi wee kpe ya bụ ikpe na civil law. Ihe ma aghọtara ọ bụ ka mmadụ ga-esi wee tụkwula ana na biya cheche ihe ọ chọrọ iji wee mee ka ndị mmadụ mara ya ka ebupụta ya nke a na-akpọ influencing, na ịchọrọ ịbụ an influencer na social media, ma ọ bụ na ịchọrọ iwu ewu na social media, ma ọ na ịchọrọ inwe likes ma ọ subscribers ma ọ followers. Icheche ife ị ga-eji wee sie ya bụ asị o wee bụrụ ihe ha ka DNA na nwoke abụrụ ya nwa mụrụ ụmụaka ya na nwaanyị na-agba n'ilo. Nwoke ifo na ndụ ya niile na o nwere reputation ọ na-achọ itinye, o nwere reputation o tinyegoro in line, o nwere a lot of things o need to protect. Ọ bụ na n'obodo ndị ọcha sọsọ ihe a nwoke ekwu elugo mmadụ iluzu shares ma ọ bụ demote ya na company asịgodi ya chelu ya nọrụgodo na-akụ mgbe e mere investigate cha ọ bụ na ọ daba ọ nachieta azụ. Ọ bụ na ọ dabara ịmara otu a nke ị ga-esi wee naba ịnachi azụ to square one. Ndị be anyị mụtalụ nnọọ iji ife ọbụla gwurie egwu. Ndị be anyị mụtalụ nnọọ ife ọbụla sọfa ede n'iru akwụkwọ. Ihe ma ghọtara oke ka mmadụ si wee chee na ọ ga-edu ụdị ife a na Afri ka ị si wee chee na idecha ya nnọọ ele ahụ ụla teta bute obi gị na-abụ bụrụ na obi nwere ebuo maka ọ ya bụ na o nwere ebuo maka ndị agbara m ebe fa si egote obi. Enwe ike nke Chukwu na-enye anyị dị iche, nke fa na-enwe dị iche. Iche na a ga-ene ihe anya nefere ya oke n'ụbọchị nke taa ị nọ na nga na-eche mgbe a ga-ekpe gị ikpe, ekpechaa gị ikpe ka ị nwee ike wee pụta wee mee gịnị. O kwesịgodiri ibutu akaụntụ gị ahụ wee na-enezi anya na nwere punishment ọzọ ruru ka ekwesị ime nri. Anthony Elumelu apụtago si that na ọ bụkwa eziokwu na ihe a niile bụ asị and onye mere ihe a na-ejego kpụgị ya police station. Ife a na-echezi ka ekpe ikpe mgbe ekpeziri ya ikpe amalụ ife ruru ya afụfụ o kwesịrị ịta maka na onye a o kwesịrị ịta ahụfụ. Ọkwa otu aka ọha m n'ọnụ n'ụbọchị nke taa n'ife gbasalụ asịrị a na-asị na social media. Maka ka ife ọzọ anyị ga-emekwanụ ebughị anyị fon, ebughị anyị ekwentị, bunye anyị data. Inwekwa na data na Nigeria nọrọ na fon ihe ọ na-asọ gị ide ebupụta kama mbọsị ị ga-ede ebupụta nke ga-etinye gị na nsogbu ijiri isi gị buru ha ncha wee na-ana maka na nwere onye ga-eso gị wee je ya bụ nga ma ọ nwee ntaramahụhụ ọbụla ị ga-enwe. Ka ọ dị ka emesịa ọ bụrụ na o nwere ife ị chọrọ ikwu si ya comment section ebe ahụ m ga-anọ na-eke show na nna afife ọbụla ndere deo ka ọ dị na vidiyo anyị ọzọ.